ndị maara ihe na-ekwu okwu sị na ọ bụrụ na ewe niile kwuo okwu ofeke agbara aka na ọ bụ nwata maara ihe ka eji aga nzukọ ụmụnna na ikwu amarọ ibe ezie Igbo mụrụ nze Igbo mụrụ ọzọ ekene m unu ụmụnne m ndị Igbo anyị ga-eneba anya n'ihe gbasatara ọdịnala omenala na njimara ndị Igbo. Ọtụtụ ụmụnna anyị na-ajụgasị m ajụjụ gbasatara ọtụtụ ihe dị iche iche m chọrọ ka m gbaziere ha tata ma hụchaa ntị ọfụma dịka onye Igbo. Mata bụrụ gboo, ndị gboo kwenyere n'ụzọ ihe ịnọ, anya bụ ụzọ ihe ịnọ zọkwara ha ndụ. Mata bụrụ gboo, nke mbụ bụ chi ụwa mmadụ nke ụlọ na-akpọ a guardian angel. Nke abụọ bụ onye ụwa nke ụlọ na-akpọ onye n'ọrụ mmadụ ụwa, you are incarnate. Nke ịtọ bụ gịnị? Ndị ichie, which means your ancestor or your ancestral. Nke ikpete maazị bụ nke ịnọ bụ arụsi, a deity. Ka m kọwara ụlọ okwu a ka o ji esi wee doo anya. Ndị gboo kwenyere na o nwere ike ihe ga-esi wee gbajue na mmadụ. They have to go and do the proper consultation to all these things I list. Nke mbụ iji wee maatụ n'okwu a, ịbịa n'obodo niile dị iche iche enwe n'ala Igbo, ọtụtụ obodo enwe n'ala Igbo, ejụgwa onwe gị ajụjụ kedu ihe kpatara eji wee hiwe arụsị n'obodo. Arụsị ọbụla nọ n'obodo gị tata ma tabụrụ gboo maọbụ nọ n'ezi gị maọbụ na itopụtara ị na-afụ ụdị ihe dị otu a nwere ihe ọrụ ụlọ ndị gboo. There are no two ways about it. Nke dị ka ibe ya ihe gbasatara ndị ichie, your ancestor. At times, some of the orientations enyere anyị oge anyị na-etonite emego anyị, we have deviated from what we needed to know more about our ancestor. Onye ka ọ ga-abụ ịbatazie n'ihe gbasara religion aspect of it, like Christianity. Ifuzie ọtụtụ ndị mmadụ ha na-bind and casting their ancestor. Ka m gwa gị dịka onye Igbo, ọ bụrụ na egbubi osisi, akwụkwọ dị ndụ ga-akpọnwụ. Your ancestor is your taproot. You cannot separate yourself from your ancestor. It's impossible. Do you know? Ụdị ihe mere in order to secure that place you live. Likewise, those who is ọmachancha, ndị ovuru na ụzọ mụta dị ọkpara. Ọ bụrụ na ị maghị ihe ka o si wee bido, try to consult or ask your elders. They will direct you how this come into an existence in your family or in your community. I have to stop here. If this was the first time you across my videos, I say welcome, follow me up. Don't hesitate to join me on my YouTube page. Subscribe and on your link notification bell so that anytime you come across all my posts, you can able to watch it. I still remain Maazi-UC. Ụmụnne m ndị Igbo, ka emesịa.